Yes,
It's a prize, right? I try for now, one more. Yeah. It's a prize, right? Thank you very much. Kayaba, huh? Aba ka do ni. Dabu, okay fa. Dabu. Kayaba ku soche. Aba ka do ni. Dabu. Ni mo sindezi apa? Dabu mama zo wanu. Oh, fa bata. Amalo ka mo bi norin na. Kani ba ni mo wesi apa na lideta. Ndi wosu. No. Oh, ndi meka. Na deta. Ndi ku ni ibe. Yes. Oh, ba ni go ba ni kene ba ba wana kene ba. Nzo boli. Ndi wosu. Currency. Oh, da le pa dia. No. Praise no mo nage. Bade magagire. O se ma bia. Ane ma no ga bia ndi wosu. One bajiaga, no. Shamozo, Royako, and you can own Ezio. Now that's the buggy, as it is the Bonova, and you also, man, get him against his people in Morocco. No, I go on No, all that. Ndi was good. Commissioner, thank you very much. I don't want to do that. Mona Popo. It's about to open the gun and take on make us. Now, we may go. No, they did it. I don't know. Emma.
You will make it. You will go far. We pray that you will remember today. We bless you. Thank you very much. Thank you very much. Anya po my wife din sa nozo. Sa nozo. Ofa mo ta din eh. Hallelujah. Biko. Onya mo ni ka. Ofa mo din. Hallelujah baba. Dalo. Ayi ga kai no yaro so wanu. Isi ozo so wanu. Obo ti sa malam. Ani yana ba yi bia. Kan ba yi bia nchira. Nke bo ayi ga kai no yaro na kwanya. Akaba ọbụbọ ọzọ ka ma aga ọsọ egwu agwa butere egwu a. Ada ọzọ walu mere anyị mma. Anyị na-enwe ọdịkọta nri nkịta mmanya gba ọsọ. Ọzọ walu metara anyị mma. Ma na-esi oge eji ama ọnụ. Onye mmadụ ji ọzọ walu ama ọnụ. Ebe na mama ya ahụ. Ebe sika bịa nọ ya dị. Anyị sọ ọzọ emezi. Ọzọ na mmiri oge mmadụ ya ọzọ na redio ma n'aha Jizọs. Ebe na ya bụ ya isi oje ya mgbaru. Onye mụ nwere ekele ebe elu. Onye mụ nwere ekele ebe elu. Dịrị elu. Anyị sịrị ahụ n'ebe ụlọ mmanụ. Ụmụaka ụlọ nwere onye ya asụsụ ahụ ka asụ ọrụ nwere. Ka arụ nwere ndị ewu ga-akwalite n'okiri. Ya ụbọchị na-ahụya. Ka arụ nwere n'ebe daalụ. Ka anyị nabata Chioma na-apụda njikọ ọka. Ezigbo oke nzoke. Oke nzoke. Authority address council.
Kamali Mobu, Nyaba, Aya batanga hapo kanchuka. Bala abikosa.
We're